maka Opoto Aba bụ nnekwu mmemme ndị Aba dị na njikọ Ọka Local Government Area of Anambra State. Tata ka mmụọ niile dị n'Aba ga-apụta gbaa na Nkwọ. Ebe nnọkịta wee bụrụ na nke nnekwu eze nwanyị Aba, eze nwanyị mmiri enwe ilo, eze nwanyị ọdịnala ndị Igbo. Unu gee ntị, unu anụ ka egwu na-akpọtụ. Anyị na-echie ka anyanwa na onwe ya tipụta ijele nke maka nnekwu mmụọ na-eti onwe ya. O tipụta ijele nke anyị wee jee n'ọgbọ ebe niile ya nọ wee beta ata. Ndeewodu. Ọ ka bụkwa mụnwa bụ Busa na Aba. Daalụ. Ọ mere eme. Eze nwanyị mmiri enwe ilo. Anyị atụọ n'obu tata. Ọgwakọwa na ihe na-eme n'ụbọchị nke tata. Ihe na-eme tata anyị na-agụ agụgụ arọ Aba na-agụ kwa arọ. Agụgụ arọ eji mara Aba. Wee dị ọpụta Aba na-eri kwa arọ ọwụna. Ọ na-abịa n'evri February ọwụna, first ụka Nkwọ. Ọ na-ebido mbọsị Fraịde nye ya awụọ ya. Mmụọ ọzọ chọọ ya. Mbọsị Satọde nye anya chụọ ụla. Sie ede n'ọkụ. Nụ ntata ụka Nkwọ. Anyị ebie ede rie ive nwa nkwụ ka Aba si anwụ nkwụ. Wee pụgazi n'ama ebe o jeme ya eme. Anya ka anyị na-eme tata dị ife. Kime kọwakọrọ anyị onye Igbo. Abụ m Oriakụ Ngozi Aṅụsị, onye Ifebu. Ka afọ a na-etu Unbeatable. Ọkwa nnekwu afọ. Ka ihe nwere ike ịgwa anyị n'ụbọchị taa? Ihe nwere ike ịgwa n'ụbọchị taa n'obi bụ nsọ aṅụrị maka na emume a na-eme mmụọ ọdịnala. Mụnwa ka isi fọm ya afọ na-emepụta bụ ọdịnala. Na-emekwa ya na-emesikwa ya ike. And onye a na-eme ọdịnala bụ nwa m nwaanyị. Nwa m soro mgbe anyị na-ebidokwa n'ọlụ a, anyị na-eme hairdressing. So bidokwa n'ọwa ịkwa m sị m bịakwa ka nna n'elu. Mgbe si ya na m ga-abịa asị nne ka nna akụzitụkwara ya ihe ụfọdụ. So since ya ka m bịara ebe a. Iru ọgụ. Oge elugo eze nwanyị mmiri enwe ilo na Aba, eze nwanyị ọdịnala Igbo niile. O bupute gị ijelie, ọ pụtago n'ọgbọ ka anyị lụzie na Nkwọ. Foto iji awara ka anyị na-eje.
Anyị erugo na Nkwọ Aba ka anyị nọ na ya kịta. Ebe a bụ ebe ọgbaje niile na-agba, ebe a bụ ebe ife niile na-eme, ebe a bụ iru ọgụ. Anyị na-anya anyị ga-akwụ ọtụtụ mmadụ na ọtụtụ mmọnwụ na ọtụtụ ife nkiri dị iche iche. Ọ bụ nnekwu mmemme pụrụ iche na Aba. Eze Urugburu.
aba 2020 ọ kara aka ọ mere ebe live and direct ọgbaje gwa ọ gbara na-atọ ugo onye ọrụ ụka ebe ị na-eme ikwu maka 2021 ụpụtụ ụlọ abụ igbo okwu na 2021 ebe ị na-ejewa gịnị n'Aba